Igbo Global ha ka ha jere Abuja ka ha jefu Ogechi. The truth of the matter bụ na mpụta Ogechi abụrụkwa taa. Mpụta Ogechi abụrụkwa taa. Okwu Ogechi esigokwe n'aka fere aka. Dịka negodi ihe nwaanyị a, just look at what this woman has brought upon herself. And the worst part of it is that now these people are being led in the dark. Even this Igbo Global today, Jejefu Ogechi, can raise up dust na akpari Fada Mbaka, na insult Fada Mbaka here and there. Where's the content also Igbo Global na-emeke taa no Fada Mbaka? Insulting Fada Mbaka, ma Fada Mbaka ekwuru okwu ma okwuru okwu ọ ga-eme video. Ma Fada Mbaka ofo ikuku gafe ọ ga-eme video. A lot of things is going on at the same time. And all this kind of thing Igbo Global na-emeke taa bụ ihe Ogechi megide we land herself into this doom ọ nọ n'ime ya. Ọkwụ na ha afụ. Mpụta nwaanyị aha abụrụkwa taa. Mpụta the woman if ihe dị involve ebe this woman ewere onye any living human being not with his or her right sense ga-ekwete na bail condition Ogechi tinye aka na ya ama ọma grant ọ ya bail. Ihe a bụzi bịanụ bail ọ ya ọkwụnụ wee contact ọkwụnụ wee connection with all the sons, so with all the money, more than 50 to 60 million naira that has been spent on Ogechi just to get her out of this man, for her to be granted bail. Even Monye wa go sanwa, I'ma meet with the bail condition. Oh no, Karoman and da bende down. Maroka Hageji we for Ejike Mbaka bikunu. Because I know that as it stands now, no source or even for Ejike Mbaka ga eti wonu n'okwu a end ya. Ogechi esi na this mess on opota. But apart from it, ndaka na-erase dust. Ya wajere Abuja ga-agwa gị with their convoy in ihe niile ha ji maka eje Abuja. He himself supposed to tell you people what they experience ijejefu Ogechi. For them to see Ogechi n'anya ha na mbọ took a lot of time. It was problem. Ogechi is like an S-beat before the federal government. A lot of things is involved in the case Ogechi. Amazidin mandaka hadenia. Amaro de mamado no onye nkai na afọ ya bụ mere justice. Ayamamado ne chọrọ Ogechi down by all costs. Oburu ihe oji aka ya what she brought upon herself. Ebe ha na-agbachite brother ha. Even brother ha keta ọtọgbogodi ministry ya ahụ. Dowe akụ niile ọkpago n'ụwa aman grant Ogechi bail. Ọ bụrụ chimkpochi ntị. When they say that this is cause, some people is neglecting and some people are still doubting that they are still real men of God. Let this be a sound of warning to whoever that will join this pollution they called crusade of ihe mgbachitera. Daalụ.